Igbo Igbo ekenekwa m unu biko ebina na-enweta video asị m dịrị onye ọbụla biko na o nwere important message nchekwa unu gị about this sit at home, about this upcoming sit at home a na-eme na-ekwu na ọya adị na ọya ha adị. Amara m ihe Soludo na-achọ ịkọs because na me in my own stand asị m ka m kwue there is a way si a dialogue here. A dialogue onye ọbụla enweta onwe ya. Ọ bụrụ ndị a na-asịsị pụta, ndị a na-asịsị apụta, na ndị a na-asịsị ya pụta, ndị asị na ha ma mpụta. All these things at the end of the day, amara m na ndị gọọmenti anyị, amara m ọ bụ na mmadụ anwụrụ, ọ bụ na emegide ihe mmadụ anwụrụ, are you guys not really happy? Amara m there's a way nsi afụ unu ọbụla mmadụ ọbụla ndị unu na-achọ na-enye unu joy. Why is it always all the time ndọrọ ọchịchị? Soludo nwụgo ihe mmadụ na-akarị nwụgo ihe mmadụ. All these things you engage people in conversation. Esi na ya alụ Anambra before na Anambra ya dịka Dubai. Mazi Anambra na India, Yumevan Village, India, Mumbai, nke ka mma. Soludo mere na ya ebele Dubai nwana ya afụrụ ọkwa ndudu si bi anyị. Ka bụ bai de wazikwa. Ọkwa na bai ka anyị enye anyị du na ọlụ onwe ya. Do no. Ka ọ dịkwa nụ. Okay. Share this video. Now, ịmana o nwere ife ọ na-eme a na-ekwu ọkwa na Soludo achọghị iji aka eweti life ndị Anambra State in danger. Imagine na everywhere ekuluchago down. Imagine na everywhere ekuluchago down. Life ewuru na nwayọ return over to the street and creeping gradually into our market. But because somebody is thirsty for power, they want to come and show that you have the power. You decide the work ndụ Anambra State in danger. Now, life go, people go, ebe niile do quiet. And when they na enforce to sit at home, onye ọ na zero onwe, not that people will see nwayọ mepere afia, nwayọ mepere afia, nwayọ mepere afia. Iwela hola, wela chola one day. Ajọ mmụọ si n'Isofia bụ unu wee jekute elu n'elube dị ebe nọ iwee mapụta wee chọọ ka ebịa were aka wee mebi ife dọba n'alụ mma. So kịta ndị ọwụbụ na ha ebilitekwaziena wee kwuo na ọ was only that n'ime afịa ya emepe na sit at home ya aduzi na nobody should even come out. Nobody should come out. They are no more talking about Imafia. Now look at the implication of what you have done. You think you can force people to come out? With the implication of this, which I am going to play now, is that even those people na street are doing the business. Even that movement they return back gradually in Anambra, you see quasi to a minimal percentage. Onye melugi fa Soludo. Because you want to show will power. Indeed, it has enough power intoxicate. So I am not watch this video. Watch here. Watch Shazie. Can we malo? Ne watch chefa. Ne ya one name now or one name nyapuilo. Ne ya nyapuilo. Ade wopino kata no. Even swane numu kagono. If you am maybe if I am in Anambra State can go. Ishọrọ ndị main market jebe kere ife ikujasi je main market ụbọchị a ijeri igolo afịa o nwere afịa ịkpọba na main market ịnọkọta jebe main market kwụgharịba na eke ọka ka o wee na na-alụ ọrụ oke enweghị ife a na-alụ wọchịa ka mee ka ọ na-aga aga. I want to bring a very quick information. But before I proceed, I have to say Happy New Year to all my people, all wonderful people. Those that say that I will not be alive and see the 2035 Happy New Year, but I wish my people peace. Likewise, as I said in my last video. So I want to bring this information to the notice of the public, so that let it be known to each and every one of us, being Biafrans, those that are fighting for this freedom genuinely. Let us hear it. Let everyone hear it clearly. The information is clear, very simple. On Monday, 2nd February 2026, the entire land of Biafra across certain states will be on lockdown. No movement, no transportation, no banking, no school, and no workout. If you have anything to do, make sure you finish it by Sunday evening. This because
become necessary to let Soludo and his fellow Igbo Eflave know that we Biafrans, we are not bowing down to their intimidation of Onitsha Market traders. Soludo cannot defeat Biafrans, and from today, any governor or Abuja around that talk nonsense against Biafra or about Biafra, we will look for that person and his family. They will not, and they will not finish it. Our land has been quiet, but Soludo put this fire on Biafra land. Our land has been quiet. We will not want you again, Soludo. So he denied the fact that our land has not been quiet. When last have you seen people coming out to enforce it at home? If no authority, put that, can you go send them mad with authority? We will not want you again. Final warning to the Nigerian army, Nigerian police. If you obey Soludo and intimidate our own people, if you obey Soludo and intimidate our own people, it is a promise, not a threat. You must hear from us. Release Nnamdi Kanu, Onyendu, #1 citizen of Biafra land. Release him and let there be peace in Southeast. God bless Biafrans. God bless all of us of freedom all over the world. And God bless the world leaders, Donald J. Trump, Netanyahu, and all the rest of them. May God bless all of you for your efforts towards the massacre of Igbos in our land, for interfering in the massacre of Igbos in our land. We really appreciate. I still remain a gentle the Yahoo. Okay, for you, I'm a billionaire to go calm. Who na gala na business now in asendafia hapota ka hadi afia me ka mmalo no ngu yesi na government afo bia nya boss na keke yebidi afia me ka mmalo no ngu yesi na government afo pota bia nyalo keke am boss yebidi afia ka ye ji opa ebe ona hebi na we be afia maka na ha di jesu afia onu jide power n'aka ona akwo onu omuzi ife nwe ayalo na Anambra State. Umuzi ife nwere aya arụ na Anambra State na Soludo ịkpagharịba n'ime afịa ebe niile adụgo kulu umuzi onye a na-enye nsogbu the life are return go back na street ya. You can now drive from Owerri to Anambra emego nye ugboro ole. We have ayejego ije nụta nwaanyị na ebe edodo ife a ayejego ije nụta nwaanyị na ebe edodo ife a side be Umuchu be mighty ya on a Monday sit at home. You can now travel back to Lagos on a Monday sit at home. Buses and the Siena will get Lagos. Life is gradually returning back. If the region of Fodafia look at electronics market, look of building materials for the shop on a Monday, life will not return. Even the mafia, he have from the mepelu. He chose water, show can be a measure of force, can be a measure of power. He will do Anambra State in danger. Now, before result was the one many people believe it or not. All people wanna put up before do 60%. Tomorrow Monday, you will not see up to 20%. So you now have a lot of job to do. You will now have to be worried about the street, about even movement, logistics in terms of transport. You are now talking about even school. You want to go for the filling sessions if you don't give me on Monday. If you make everything you back to square one. Fear back. Even the mother. Manana may think since now it is time. Yes, you would do Weber. Or for the Christmas. Upon the ham and every night still it will be Christmas. Or for the Lagos, upon na ha manu na jugoyi still ekwo bata mana ha ya na ebe a na aja ngoma no n'ụlọ ike ekwucha na m ife mmekwu. I tried what I said but ndị na-akwa ile ya ọkụ Soludo na we handle ka business Soludo nwe na n'ime ebe ni na that main market and n'ime afia on only Monday people ji nwayo ndị mmadụ nwere ike ije n'ime afia jegoro ife
kpọọ mmadụ na fon onye ọwa bịa na geti na mkpụrụ onwe je supply ya mmadụ afịa na afịa ahụ necessary ị hapụ ya tins ewu nwayọ return back to normal even after COVID-19 life ji nwayọ wee return kwazie back to normal a na-ekwu ya ọdụ ka ya asị ndị apụ ga-amasị ebe niile dukenere objective for once you must not support government because n'iwu onye apụga gọọmenti wepụta bad policy condemn onye ewepụta nke ezigbo jaa ike. That is what makes you a good Anambra State man, not just a party man. Mana na ya anụ ọpụta kịta orukwa ndụ ndị mmadụ because at ebe two elephant na anụ ọgụ all the glasses ya da afịa. So ọpụta kịta otu ọda ndị mmadụ apụọ n'iro ọgwazi unu ka anwa na ndị polisi eju ebe niile na ndị security eju ebe niile. You will not hear anything from me. Ịghọtago ekwugo m nke m ekwu ya continue. Nwata na-agba egwu suru gede ama ọ na-egwu ọ na-agba egwu ndị mmụọ. Nwata na-agba egwu suru gede ama ọ na-egwu ọ na-agba egwu ndị mmụọ. Ịghọtago anyị aga na this chapter Soludo nwojekwa anyị na-eti back n'ime let it be known we have passed this stage a long time ago. Ndị mmadụ na-eburuzi ngwa afịa ha na-emewe bim. Life is gradually returning. Osi from nowhere ekwensu kpakenye ye osi from nowhere pụta ka ọ bịakwa tinye ọkụ na Anambra State ka ọ na-agba because n'ime osi anụ data na ya azọ. That is why iji wee decide ya ka ịmụ geji ndụ ndị Anambra State. Ịghọtago all in the name of nature ka ị reduce our market to secondary school ebe people ya abịa mark ya attendance ewepụ ya level afịa niile atahụ ngụ when last ka ị nọ na moto ahụ bulletproof atahụ ngụ when last ka ị nọ na moto ahụ bulletproof onweghị unu ịnọla akụchisi ya da anụ dị ikuku na-aga n'ilo siren na-egbu sef na convoy ya da anụ n'ime because ọ bụ airpipe akpachisiri akpachisi a sịkwuru onye were ọkpa gakata onye wuru moto gakata nye were ọkpa ga ka ofife ndị ji ọkpa aga ịghọtago ka ofife ndị ji ọkpa aga n'afọ onwe m ife m na-ekwu echi Monde tomorrow Monde anyị anọrụ n'eme ka anyị futeneri ka anyị esi wee nwee massive turnout. Progress emegolu up to 60% to 70%. You now want to return it back to 0% or 10%. Kudos to you. Soludo is working. Solution government. Jisike. Akokoro nko shiefugo apụga onye agara nwanne daalụ.